Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ma ọ bụrụ na ọ dịbeghị onye ọbụla gwara gị, achọrọ m ịgwa gị n'ime ụlọ a taa na unu niile ndị na-ele na ihe onyonyo gburugburu ụwa niile ruo n'asụsụ 63 nke a na-atụgharị ozi a banye n'ime ya. Ma ị nọ na China maọbụ Russia maọbụ India maọbụ Afrịka, ị nwere ike inwe ike na-ekele gị maka ije ozi nke dị egwu nke mmụọ nsọ. Ama m na anyị ebidobeghị matawa otu o si baa uru nke mmụọ nsọ ịnọ na ndụ anyị na-ebi ụbọchị niile. Anyị na-ekele ya nke ukwuu, mana anyị chọrọ inye ya nsọpụrụ n'abalị a ma Jizọs ma mmụọ nsọ. Anyị na-ekele ya ịbụ onye nkụzi anyị. Mmụọ nsọ bụ onye nkụzi anyị. Anyị chọrọ ya. Otu anyị chọrọ ịkụzi maka ya n'abalị a, anyị chọrọ ka ọ bịa kụziere anyị. Anyị na-ekele gị na ihe niile nke anyị gaje ịmụ, ma ghọtakwa n'ụzọ dị omimi n'aha Jizọs Kraịst. Amen. Ọ dị mma. Otu narị afọ gara aga, nwoke a na-akpọ William Booth, onye bidoro Salvation Army, kwuru ụfọdụ okwu nke pụtara ìhè ama ama. Ọ dị isii nke o kwuru okwu ya, mana aga m ekwu naanị otu n'ime ha n'abalị a. Mana otu n'ime ihe ndị o kwuru na ya tụrụ ụjọ nye nzukọ Kraịst n'ọdịnihu bụ na anyị nwere ike otu ụbọchị inwe okpukpere nke mmụọ nsọ na-adịghị n'ime ya. Gị si, ọ dị mma, olee otu a ga-esi nwee okpukpere mmụọ nsọ na-adịghị n'ime ya? Ọ dị mma, gị na Kraịst enweghị ike inwe mmekọrịta ma ewezụga mmụọ nsọ. Mana ọ dị mfe inwe okpukpere nke nwụrụ anwụ kpọrọ nkụ ma ewezụga mmụọ nsọ. Ama m n'ihi na anụrụ m maka ya n'afọ ndị gara aga. N'ime ndụ m, o nwere onye na-aghọta ihe m na-ekwu? O nwere ike ịbụ ịgawa banye n'ụlọ arụrụ otu ebe, mana ị ga-ekwu eziokwu. Ị nwere ike iji ịhụnanya nke Chineke wee mee ya. Echere m ị nwekwara ike ime ya ma bụrụkwa onye amụrụ ọzọ. Amụburu m ọzọ, atụkwasịrị m Kraịst obi dịka onye nwe m na onye nzọpụta m. Aghọtara m ụkpụrụ nke nzukọ, mana enwebughị m mmeri ọbụla ma ike ọbụla na ndụ m niile kwa ụbọchị, n'ihi na ọ bụghịkwa maka na akụzibere m ihe ọbụla banyere mmụọ nsọ. Anyị na-anụ maka atọ n'ime otu mgbe niile. Anyị ghọtakwara ụkpụrụ nke otu Chineke, atọ n'ime otu, Nna, Ọkpara na mmụọ nsọ. Akụziri m maka ọbara Kraịst, akụziri m maka oriri nsọ. O nwere ọtụtụ ihe ndị akụziri anyị, ma kachasị nke n'ọgbakọ nke m nọ mgbe ahụ, anyị mụrụ maka nzọpụta site n'amara. N'eziokwu, enwere m ntọala dị ike, mana ọ bụ ihe jọrọ njọ na afọ niile nke m nọ n'ọgbakọ ahụ, o nwere ike anụ m mgbe onye ọbụla gwara m nke bụ ihe kwere omume. Mgbe ụfọdụ anyị anaghị anọ n'ebe anyị na-anọ ịdị njikere ịnụ, ma ọ bụ na ọ dịghị onye ọbụla nke gwara m na enwere m ike inwe mmụọ nsọ Chineke jupụta n'ime m, biri n'ime obi m, na-achịkwata ma na-atụziri ndụ m aka. Ma ọ chọrọ ịbịakwa nso site na mmekọrịta nke mụ na ya. Ma mgbe a kọwara m akụkụ nke ahụ banyere mmụọ nsọ, ihe ebido na-agbanwere m n'ụzọ nke dị ịtụnanya. Mana ekwenyere m na oge eruola mgbe Chineke chọrọ ka anyị na-ekwu maka mmụọ nsọ karịa ka anyị na-ekwubu. Anyị nwere ụfọdụ mmadụ n'ụbọchị taa, mgbe ị na-ekwu okwu otute mmanụ, ha amaghịdị ihe ị na-ekwu maka ya. Ọ bụrụ na gị kwuo maka ịnụ site na Chineke, ha chee na ị na-ekwu otu ihe na-adịghị ire. Ọ bụrụ na ị kwuo maka odudu nke mmụọ nsọ, ha amaghịdị ihe ọbụla banyere ya, bụ nke a pụtara. N'ezie, ọrụ m bụ ịkụziri ndị otu Kraịst, bụ ime ka otu m nwere ike ime ka ha jupụta ma bụrụ ndị mmụọ nsọ na-edu. Onye ozi Pọl sị na ọ bụ ije ozi ya bụrụkwa ihe o ji bịa, na nke a bụ ọrụ ya ma bụrụkwa ije ozi nke mmadụ niile, nye ndị niile a kpọrọ n'ije ozi nke Kraịst, ime ka ndị mmadụ. Baịbụl Amplify si iji nweta na ịbụ ndị mmụọ nsọ na-edu. Anyị anụghị ebe a naanị inweta Chineke ka o mere anyị ihe ọbụla anyị chọrọ ka o mere anyị, ka anyị nwee ike inwe ndụ nke dị obere dị ụtọ, ịhụ na egboro mkpa anyị. Chineke chọrọ igboro anyị mkpa, ma ọ chọkwara ka anyị nwee obi aṅụrị.
ma anyị kwesịrị ka anyị bụrụ ndị mmụọ nsọ na-edu. Ịbụ onye mmụọ nsọ na-edu, ịgwa gị eziokwu, ọ bụrụ na ị chọrọ ime eziokwu, ọ bụrụ na ị ga-abụ onye mmụọ nsọ na-edu, ndụ gị ga-abụ ihe ga-adị ụtọ, n'ihi na ị gaghị amacha ihe banyere ụbọchị na-abịa ma ọ bụ ihe gaje ime n'ụbọchị ahụ. Amen. Ma nke a bụ ihe na-eme ka ndụ na-adị ụtọ, tinyere okpukpere nwụrụ anwụ kpọrọ nkụ. Mgbe ị na-eso ụkpụrụ dị iche iche na-agakwa ụlọ nzukọ kwa ụbọchị ụka, ma n'izu ụka niile gị na-ebi ndụ dị ka ndị ụwa ndị ọzọ, ma gaghachi ụlọ ụka n'ụbọchị ụka ọzọ, ma na-ele anya inweta mgbaghara n'otu ụzọ maọbụ nke ọzọ na ndụ ọjọọ nke ibiri n'izu ahụ, ma laghachikwa ebe ahụ gaa mee ya ọzọ, ma na-emegharị ya mgbe niile mgbe niile mgbe niile mgbe niile. Anyị nwere ihe dị nye anyị bụ ihe nke dịkarịchara ịtụnanya. Mmụọ nsọ bụ mmadụ nke atọ na atọ n'ime otu, mana agaghị m anọrọ ebe ugbu a kọwawara unu ihe atọ n'ime otu pụtara, n'ihi na mgbakọ na mwepụ nke anyị mụrụ agaghị agbakọta nke a. Mana anyị nwere otu Chineke, onye bụ mmadụ atọ, ma ọ bụ ọ na-apụta ìhè n'ime ụzọ atọ dị iche iche: Chineke Nna, Chineke Ọkpara, onye nwe anyị na onye nzọpụta anyị, nke bụ okwu nke e mere ka ọ ghọọ mmadụ, nke bịara nọnye n'etiti anyị. N'ihi nke ị ga-ahụ okwu a n'anya, n'ihi na mgbe ị na-ahụ okwu a n'anya, ị na-ahụ Jizọs n'anya. Mgbe ị na-amụ okwu a, gị na Jizọs na-enwe mmekọrịta. Ị kwesịrị ịhụta ya dị ka ihe dị ndụ, na-abụghị otu akwụkwọ ọrụ ị nwere ike ịgụ otu nkeji kwa ụbọchị, dị ka ihe ruru gị ma ọ bụ ọrụ nke ị na-arụrụ Chineke, na-eche na ị ga-enweta ihe iji akashi n'akara nke mmụọ gị n'ihi na ị gụrụ otu ihu akwụkwọ nsọ n'ụbọchị ahụ. Mana ana m ekwu nke ahụ n'ihi na nke a bụ ihe m na-echebu na mbụ. Ana m aga otu nkeji kwa ụbọchị ma o nweghị ihe m na-aghọta, ma chee na enwetara m ihe akara m nke ịgụ akwụkwọ nsọ kwa ụbọchị. Ị ga-ahụ okwu a n'anya, mụọ okwu a, ọ bụghị naanị na ilegharị ya anya, mana ana m ahụ n'anya iche maka onye nke mụ na ya na-emekọrịta ihe. Nke a bụ okwu Chineke nye anyị. Mana e nwekwara Chineke Mmụọ Nsọ, nke a bụ ike nke Chineke nke ezitere anyị. Nke a bụ nnọnyere nke Chineke. Ọ na-emekwa ka nnọnyere nke Chineke pụta ìhè n'ebe anyị nọ. Ọ bụ ike nke Chineke. Mmụọ Chineke na-ewetara anyị onyinye na akara aka. Ọ bụ Mmụọ Nsọ na-enyere m aka ịkụzi ihe. Ọ bụ Mmụọ Nsọ na-enyere ndị nọ n'elu ebe a aka ịbụ abụ. Mana ọ bụkwa Mmụọ Nsọ nyere gị aka ị na-eme ihe ọ bụla nke ị na-eme. Achọghị m ịma ma ị bụ onye na-asa eke ụzọ, ma ọ bụ onye na-eje ozi, ma ọ bụ onye na-ehicha ụlọ, ma ọ bụ onye nne, ma ọ bụ onye na-azụ ahịa, ma ọ bụ onye na-ejike ndị mmadụ, ma ọ bụ ihe ọ bụla nke ị na-eme. Chineke na-enye. Ka m si otu a kwuo ya, n'ezie Chineke bụ onye okike n'ụzọ niile, mana echere m na o nyere onye ọ bụla n'ime anyị otu ihe dị iche. Ọ bụ ihe ịtụnanya nye m ihe na-amasị ndị mmadụ ime, ma ana m ele nke a anya na-eche nke a na-agba m ara, ma ha hụrụ nke a n'anya, n'ihi na Chineke enyela ha onyinye amamihe ya, ma nyekwa ha mmasị ime ya. Ma ugbu a ebe anyị na-abanye na nsogbu bụ mgbe anyị na-ebido ịchọ ime ihe onye ọzọ na-eme, ma ọ bụghị ihe kwesịrị anyị, ọ bụghị ihe Chineke nyere anyị ka anyị mee. Ya mere ị ga-akpachara anya gị n'ime ụwa taa, n'ihi na e nwere ịma aka dị iche iche. Ma ụwa na-ekwusi ọrụ a na-eme gị ka ị baa uru, ma ọrụ a adịghị eme gị ka ị baa uru. Ya mere ọtụtụ mgbe anyị na-enweghị onyinye amara ime ọrụ ọwa asị na ọ bara uru, ọ ga-abụ ihe masịrị anyị ịnọ n'ebe anyị nọ n'agbanyeghị enwe onye na-ahụ anyị, na-eme nwa ihe anyị na-eme kwa ụbọchị. Anyị achọghị ịbụ onye mbụ, anyị achọghị ịnọ ebe a ga-ahụchata anyị. Nwere ụdị ọkwụkwa a nke obodo anyị na-akwa anyị, ịrịgo mbube nke ịga n'ihu. Ọ bụgodị na ị ga-arịwa ya rịruo ya, bụrụ na mbube gị dabere n'ụlọ na-abụghị ya, gị bụrụ onye ga-anọ na mgbagwoju anya na ndụ gị niile, n'ihi na ị bụghị ihe nke Chineke chọrọ ka ị bụrụ. Amen. Mmụọ nsọ Chineke nọ ya mgbe a na-eke okike. Mmụọ nsọ na-agagharị n'elu ụwa niile. Ma Chineke asị, Jizọs nọkwa ya mgbe a na-eke ihe. Ma Chineke nọkwa ya, anyị na-ahụ atọ n'ime otu na mbido nke nkeji mbụ nke akwụkwọ nsọ. Mmụọ nsọ Chineke nọ ya mgbe e mere Jizọs baptizim. E mekwara Jizọs n'onwe ya mmiri Chukwu site na mmụọ nsọ. Ọ bụrụ na o kwesịrị ka eme ya baptizim n'ime mmụọ, jupụta na mmụọ, ma nwee ike nke mmụọ nsọ n'ime ndụ ya, gị maazị otu o ji dị mkpa na anyị ga-enwe ike nke mmụọ nsọ n'ime ndụ anyị. Ndị ozi 12 bụ ndị e mejupụtara na mmụọ nsọ, ma a gwakwara ha, anwakwala anwa ịpụ gaa mee ihe ọ bụla ruo mgbe ike ahụ bịakwasịrị unu site n'elu.
na-atọ m ụtọ ịkụzi banyere nke a n'abalị a. Ekwenyekwara m na ọ na-emetụkwa ọtụtụ mmadụ site n'ụzọ pụrụ iche na otu o si metụta ha. Ka anyị lee anya na akwụkwọ nsọ Jọn isi 16 amaokwu nke 7 ruo na nke 8. Ụfọdụ n'ime unu ga-achọpụta n'ime ebe a na nkeji ole na ole ihe nsogbu unu bụ, ma unu ga-enwetakwa ọsịsa unu ugbu a. Ma ekwenyekwara m na Jizọs sịrị, n'ezie ana m agwa unu naanị eziokwu mgbe m na-ekwu na ọ ga-abara unu uru, dịkwara unu na mma, nyekwara unu aka ma ọ bụrụ na m si n'ebe unu nọ pụọ. N'ihi na ọ bụrụ na apụghị m, onye nkasi obi, onye nlekọta, onye enyemaka, onye na-ekwuchitere unu ọnụ, onye na-ekpere unu ekpere, onye na-akwụrụ unu n'akụkụ, agaghị abịakwute unu site na mmekọrịta nke ịnọ nso. Mana ọ bụrụ na m pụọ, aga m ezite ya ka ọ bịa nọrọ unu nso n'ebe unu nọ. Ma anyị ga-ahapụ nke ahụ otu nkeji n'ihi na achọrọ m ka anyị lee anya n'akụkụ ụfọdụ nke ya. Olee otu n'ime ụwa o doro m anya na ndị na-eso ụzọ chere na olee otu ọ ga-esi adị n'ụwa na anyị ga-akacha mma ma ọ bụrụ na Jizọs apụọ. Ọ dị mma na mbụ Jizọs nọnyere ha, mana mmụọ nsọ ga-abịazi n'ime ha bịa biri. Ma nnọnyere dị mma, mana ibi n'ime kacha mma. Amen. M na-agwa gị, nnọnyere dị ukwuu, mana ịnọ n'ime kacha nso. Haleluya. Mana Jizọs nọ n'anụ arụ dịka anyị dị taa. Ya mere ọ na-anọ otu ebe n'otu oge na-agwa otu onye okwu n'otu oge. Ma nke kacha ịtụnanya bụ na mmụọ nsọ na-anọ ebe niile mgbe niile na-ekwu okwu, na-akụzi ihe, na-edu, na-ahazi onye ọbụla n'otu n'otu. Ugbu a ihe niile ndị a nke okwu ndị a n'ebe a nke kọwara mmụọ nsọ, o kwughị naanị na ya ga-ezite mmụọ nsọ. Nke mbụ na mbụ, ezigbo aha nke mmụọ nsọ bụ onye nkasi obi. Chineke m, anyị ọ chọrọ onye nkasi obi? Kedu otu anyị si agbakwuru ndị mmadụ inweta nkasi obi mana iwe na-ewe anyị mgbe ha na-adịghị enye anyị ya? Ịranụ, enwere m mwute, ma ị na-aghọta na enwere m mwute. Achọrọ m gị ma ị nọghị ebe ahụ nye m. Ị na-anụ? Mana anaghị m ekwu na ịma anyị kwesịrị ịgara ibe anyị ozi na-enyere onwe anyị aka. Mana aga m agwa gị otu ihe nzuzo. Tupu gị gakwuru onye ọbụla mgbe ị nwere mwute, ị ga-nweta nkasi obi, bụ ụzọ gakwuru Chineke. Ị na-anụ? Buru ụzọ gakwuru Chineke. Ọ bụrụ na m chọọ nkasi obi ma m buru ụzọ gakwuru Chineke, ọ bụrụ na ọ chọrọ iji di m kwara ngwa ọrụ, ọ ga-eji di m. Mana ọ bụrụ na ọ chọghị iji Dev, o nwere ike iji Mike, o nwekwara ike iji Penny, ma ọ bụ Chris, ma ọ bụ ya were otu n'ime ụmụ m. Anyị kwesịrị ikwe ka Chineke bụrụ Chineke, anyị ghara ị na-agwa ya ihe nke ọ ga-eme mgbe niile. Gị bụ ụzọ gakwuru Chineke. Ugbu a gee m ntị. Ọ bụrụ na anyị bido na-adabere na Chineke na ihe ọbụla nke karịchasịrị ntakịrị na ndụ anyị, lee, nke a bụ otu n'ime ihe ịtụnanya mgbe m akụziburu m ihe banyere ike nke mmụọ nsọ n'ụbọchị ndụ m niile. N'ezie, mgbe ọbụla m nwere nsogbu pụrụ iche, m na-agakwuru Chineke. Mana ụmụ ihe ndị ọzọ ndị a nke a na-akpọ ụmụ obere ihe n'ime ndụ m agara m ọ bụrụ na m na-enwe nsogbu imezi isi m, aga m asị Chineke nyere m aka ka m mezie ya. Ọ bụrụ na m na-aha ihe ma anaghị m ahata ya nke ọma, aga m asị Chineke nyere m aka ka m hata ya. Ma ụfọdụ n'ime unu ugbu a, unu na-eche ịma Chineke nwekarịchara ịma. Ị na-eche ọ na-agbasa anyị nke ukwuu ikpe ekpere maka ụmụ ruru ihe. Gee ntị, ihe niile dị obere n'anya Chineke. Ị na-esonye m? Ruokwe na nsogbu ga-akacha ibu dị ntakịrị n'anya Chineke. Ya mere, gịnị ka anyị ji na-eche na anyị ga-ewetara ya ihe a nke buru ibu? Ma ihe ndị dị ntakịrị adịghị mkpa, ma ihe ndị a niile dịcha ntakịrị n'anya Chineke. Mana anyị nwere ike chịkọta nsogbu niile, ya bụrụ anyị nnukwu nsogbu, anyị wee chịkọta ya ọnụ ma sị, nụrụ Chineke, nke a bụ nnukwu nsogbu anyị niile, anyị amaghị ma ọ ga-emelikwe di ya. Ya sị nke enweghị ihe ọ bụ, ya sị nke enweghị ihe ọ bụ. Mana ị mara, o nwere akụkọ ndị m gara ịkọrọ unu, mana enweghị m oge ịbịa kọwa ihe ndị ahụ. Mana ihe m chọrọ ka ịghọta bụ, ọ na-agbasa Chineke maka obere ihe ọbụla gbasara ndụ gị, obere ihe ntakịrị ọbụla banyere gị. Chineke na-achọ ịma maka ya, mana ọ ga-amasị ya mgbe ibido na-ekwere ka ọ na-eleba anya n'akụkụ ndụ gị niile. Ọ bụghị naanị iche na ọ bụ naanị ụtụtụ izu ụka nkeji 45.
onye nkasi obi anyị. Ọ bụ ya bụ onye enyem aka anyị, onye ndụmọdụ anyị. Ugboro ole ka anyị na-agakwuru mmadụ ka ọ dụọ anyị ọdụ? Ha onwe ha amadị ihe ha na-eme ma ọ fọọ iru igwe anyị ihe anyị ga-eme. Amen. Ugbu a gee ntị, anaghị m asị na ị gaghị achọrọ onye ndụmọdụ ma ọ bụrụ na ị chọrọ ya, mana ọzọ bụ ụzọ gakwuru Chineke. Bụ ụzọ gakwuru Chineke. Lee, enwere m nsogbu dị ka ugwu na ndụ m, ma Chineke meziri ha. O nyere m ọsịsa nye nsogbu ọbụla nke m nwere, ma enwekwara m ike ịgwa gị. Ọ bụrụ na ị chọrọ ịga akwụ ụgwọ maka ya, nke ahụ dị mma. Ma ụfọdụ mmadụ chọrọ nke ahụ. Mgbe ụfọdụ ọ dị mkpa na anyị ga-agakwuru mmadụ, ha na-aghọta ihe karịa ka anyị na-eme. Ana m eche n'otu ụzọ, ana m adụ gị ọdụ site n'okwu Chineke. Mana ana m agwa gị, ma ọ bụrụgodị na ị ga-aga gakwuru enyi gị, bụ ihe ọjọọ ịga nara ndụmọdụ n'aka mmadụ. Akwụkwọ nsọ sị na enwere ọtụtụ amamihe na ndụmọdụ, enwekwara nchekwa na ndụmọdụ, mana anyị ga na-akwụsị ịdaberechasị na mmadụ ma na-adaberechasị na Chineke. N'ihi na m ga-agwa gị eziokwu, agaghị m enyenwuru gị aka ma ọ bụrụ na Chineke eteghị m mma n'ime ya. O nweghị isi na ị bịakwutere m na-ebughị ụzọ gakwuru Chineke. Ọ bụrụ na m bụ gị, tupu m agbanye ihe onyonyo m ụtụtụ ụbọchị ọbụla ile mkpọrị ndụ kwa ụbọchị nke ndụ nke ihe onyonyo nke anyị na-ewetara unu, ị ga-ebu ụzọ gakwuru Chineke si ya, Chineke, achọrọ m ka ị nyere m aka na ihe omume a nke ụbọchị taa. Echela m mgbe m ga-eme nke ahụ, achọọ m ihe mkpagide dị otu ahụ. Ma ọ bụrụ na ị bụ ụzọ gakwuru Chineke, ị ga-enweta dị ọtụtụ ihe n'aka ndị ozi anyị tupu karịa ihe anyị na-eme. Anyị kwesịrị iwepụ anya anyị n'ebe ndị mmadụ nọ ma tinye ha n'ebe Chineke nọ. Ndị mmadụ nwere ike inyere gị naanị aka ruo ogugo nke Chineke nyere ha aka inyere gị aka. Ma ọ bụ onye enyemaka anyị. Ahụrụ m nke a n'anya n'ihi na m onwe m bụ onye chọchara enyemaka karịa. Ma ịma nke a bụ ekpere kachasị m na-ekpe n'ime mmụọ. Nyere m aka, Chineke, nyere m aka. Oge ụfọdụ amadị m ihe m ji enyemaka ọ wee mee. Mgbe ụfọdụ aga m na-agagharị na-asị Chineke, nyere m aka, nyere m aka, nyere m aka. Chineke, biko nyere m aka. I ruola n'ogugo ahụ nke ọ na-awụ na ịma adị ihe ị chọrọ, mana ịma na ị chọrọ enyemaka. Ọ na-atọ m ụtọ na Chineke bụ onye enyemaka m, ma ya onwe ya bụkwa onye nkwuchite ọnụ anyị. Ahụrụ m nke a n'anya. Ọ na-ekpere anyị ekpere site na anyị. Ọ na-ekpekwa ekpere site na ndị ọzọ wee nye anyị. Ọ na-akụziri anyị otu esi ekpe ekpere mgbe anyị na-amaghị otu esi ekpe ekpere, otu anyị kwesịrị ịma. N'ihi na ọ bụ naanị mmụọ nsọ Chineke maara obi Chineke. Amen. Ya mere, ana m enye ekele na Jizọs na mmụọ nsọ na-ekwuchitere anyị ọnụ anyị. Ọ bụ onye nnọchite anya anyị dịka onye ọkaikpe anyị. Anyị nwere onye mkpagbu, nke a bụ ekwensu, ma anyị nwere onye na-anọchite anya anyị nke nọ n'ebe a na-ekpe ikpe na-ekwuchitere anyị ọnụ anyị ụtụtụ na abalị. N'eziokwu, ahụrụ m nke a n'anya. Ọ dị m ka sị na m ga-enweta otu n'ime ha niile, mana obi dị mma na anyị ga-enweta ha niile. Mana ọ bụrụ na m ga-enweta naanị otu, mana eche m na aga m ekwu na ana m adabere na ihe nke a na-enye ike. O nwere ike karịa na ihe ndị ọzọ. Chineke m, enweghị m ike ibido otu ụbọchị na-ebughị ụzọ gwa Chineke si ya, nye m ike. Chineke, nyere m aka imeri ihe ọjọọ taa. Nyere m aka imeri ọnwụnwa taa. Chineke, nye m ike na anụ arụ m. Nye m ike ime ihe ndị nke m kwesịrị ime. Nye m amamihe nke okike nke m chọrọ. Chineke, iweta okwu a nye ndị mmadụ ndị chọrọ ka m nye ya. Anwakwana anwa esi n'ụlọ gị apụ n'ụtụtụ na-ebughị ụzọ gwa Chineke ka ọ gbajuo gị n'ike, n'ihi na enwere m ike ịgwa gị na mụ na gị enweghị ihe ọ ga-ewe. Chineke, achọrọ m ike gị. Anyị chọrọ ike nke mpụta ihe. Amaghị m maka gị, achọrọ m ike nke echiche. Echiche m nọ na gburugburu ụfọdụ afọ, ma arụsikwara m ọrụ ike. Ma ụfọdụ ụbọchị dị ka ha anaghị ebuli soro m gaa ebe m na-aga. Mana ekele dịrị Chineke na enwere m okwu ahụ. Enwere m ike ikwupụta na enwere m uche nke Kraịst. Ma a na-enwegharịkwa echiche m kwa ụbọchị site n'ụbọchị ruo n'ụbọchị. Ma ana m ayọ gị ka ị gbajuo m n'ike n'ime uche m. Chineke, nyere m aka icheta ihe ndị nke m kwesịrị icheta. Ọ bụ ya bụ onye na-enye anyị ike. Ma ahụrụ m nke a n'anya. Ọ bụ onye nche anyị. Nke a kpuchitere ihe niile. Ọ bụrụ na e nwere ihe na-adịghị ya, ọ bụ onye nche gị mgbe niile. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ, ya sị, anọ m ebe a. Nke a tọrọ m ụtọ. Ọ na-anọ nso ma ọ bụrụ na e nwee ohere nke nọ na ndụ gị.
ị nọrọtụla nso inweta ụgbọelu? N'ezie, nke a pụtara na ị nọ ebe ahụ na-eche, na-ele ma o nwere ohere. Ma Mmụọ Nsọ nọ n'akụkụ na-eche. Ọ nọ ebe ahụ na-eche, na-ele ma a ga-enwe ohere. Mgbe anyị ga-asị, kasie m obi, nyere m aka, kụziere m ihe, na-edu m, duzie m, gosi m ihe nke m ga-eme, gosi m otu esi ekpe ekpere, anyị ga-ebido daberewe n'ebe Mmụọ Nsọ nọ karịa na mbụ. Ma mgbe ahụ ka ọ ga-abịa ketezi na mmekọrịta nke dị nso nke anyị na ya. Ahụrụ m nke a n'anya. Hụrụ nke a na Jọn 16. Ọ ga-abịa kete nso mmekọrịta nke ịdị n'otu nke gị na ya. Ahụrụ m nke a n'anya. Amaokwu 12 ruo na 13. Jọn 16 amaokwu nke 12 ruo na 13. Aka m nwere ọtụtụ ihe nke m ga-agwa gị nke Jizọs kwuru, ma ị gaghị ebuli ha niile ma ọ bụ were ha tinye n'onwe gị ma ọ bụ jide ha. Ugbu a, ị ma ihe ga-eme ọ bụrụ na Chineke nwere ike igosi onye ọbụla n'ime anyị ihe niile nke na-adịghị mma ebe anyị nọ. Nke ahụ mere na njem a nke anyị na Chineke na-aga ga-abụ ihe Mmụọ Nsọ ga na-ahazi ma na-edu. N'ihi na Mmụọ Nsọ bụ naanị onye, gee m ntị, Mmụọ Nsọ bụ naanị onye ma mgbe anyị dị na njikere maka otu ihe. Ọ bụ naanị ya bụ onye ma mgbe a na-ekpughere anyị ihe, otu anyị ga-esi mee ihe banyere ya, otu o si akpọga anyị ebe kwesịrị, otu a ga-eji mejie echiche anyị ebe anyị dị na njikere ịnabata ihe Chineke chọrọ ka anyị nabata. Ọ bụ ya bụ onye na-edu anyị. Ọ naghị akpọ anyị, ọ na-edu anyị na ihe niile bụ eziokwu. Ọ bụ naanị eziokwu na-eme ka anyị nwere onwe anyị. Ma mgbe m bidoro njem ntakịrị a pụrụ iche mụ na Chineke na ihe dị ka afọ 37 gara aga, eduhiere m n'anya m abụọ, duhie m. Nna m kpasoro m agwa ọjọọ nke akwamiko n'afọ ndị gara aga. Ndị mmadụ emegbuola m n'ebe ọ pụrụ iche. Ndụ m bụ nnọọ ihe mgbu ukwu. Nke a bụ naanị ihe m bụ. Abụ m ihe mgbu na-agagharị. Ma mgbe ị jupụtara na ihe mgbu, ị ga na-enye ndị mmadụ ihe mgbu. Obi adịghị m mma. M na-agakwa n'ihu na-eme ka obi ghara ịdị ndị ọzọ mma, mana ana m ekwu na o si ha n'aka, n'ihi na m onwe m obi adịghị m mma. Ama m ọ bụrụ na ha gbanwee, aga m akwụsị ime ka obi ghara ịdị ha mma, n'ihi na obi dị m mma. Ma Chineke amalite igosi m eziokwu, mana ọ bụghị ihe dị mfe. Aga m agwa gị, ọ bụghị ihe dị mfe, mana ọ bụrụ na ị ga-enweta eziokwu, ọ gaghị adị mfe. Na-aghọta ihe m na-ekwu? Ma ọ bụrụ na ị gaghị anara eziokwu, o nweghị onye n'ime anyị nke ga-adị mma. Agaghị agwọ anyị agaghị enwe nnwogharị na ọgwụgwọ nke obi nke Chineke na-enye anyị ma ọ bụrụ na anyị agaghị echewe eziokwu ihu. Ọ bụghị eziokwu nke banyere onye ọzọ ka anyị ga-elegide anya, ọ bụ eziokwu nke banyere anyị bụ nke anyị ga-eche ihu. Mana ihe ekele bụ na Mmụọ Nsọ na-edu anyị ruo n'eziokwu niile. Mana mgbe ya onwe ya bụ mmụọ nke eziokwu na-abịa, ọ ga-eduru anyị wee baa n'eziokwu niile. Ọ gaghị enye anyị ozi nke ya n'ikikere nke ya, ma ọ ga-agwa gị ihe ọbụla nke ọ nụrụ site n'ebe Nna nọ. Ruo okwe ma Mmụọ Nsọ anaghị ekwu n'onwe ya. Ọ na-enye ozi nke e nyere ya. Ọ ga-ekwu wee gosi wee kpughee ma wetara gị ya. Ka anyị lee anya na nke a, na ihe dị ebe a. Ọ bụ onye nkasi obi anyị, onye ndụmọdụ anyị, onye enyemaka anyị, onye na-ekwuchitere anyị ọnụ anyị, onye nnọchite anya anyị, onye na-agba anyị ume, onye nche anyị. Ọ na-abịa ka anyị na ya na-enwe mmekọrịta chiri anya. Ọ bụ onye nkụzi anyị, ma ọ na-edu anyị n'eziokwu niile. Ka anyị nyenụ Chineke nnukwu ekele maka Mmụọ Nsọ. Otu nwa agbọghọ nke a na-akpọ Kati kọrọ anyị site na Facebook otu n'ime akwụkwọ m nke m nyere ya n'oge gara aga siri wee gọzie ya ma gbanwekwa ndụ ya. Ọ ga m agụpụtara gị ozi nke o zitere anyị. Ọ sị, mgbe m nọ na-agụ akwụkwọ gị ahụ mara mma, Knowing God Intimately, akwụkwọ nke m hụrụ n'anya nke ukwuu, emejupụtara m site na Mmụọ Nsọ. Ndụ m bụzi ihe dị ịtụnanya kamgbe m dị afọ 64, ma aghọtaghịkwa m na Chineke chọrọ inye m onyinye a nke mara mma. Ịma Mmụọ Nsọ a pụrụ iche bụ onye enyemaka anyị, onye ndụmọdụ anyị, onye nnọchite anya anyị, onye nkwuchite ọnụ anyị. Ma o kwesịrị ịgụ anyị agụụ ịbụ ndị e mejuru site n'ike nke Chineke, ka anyị wee na-ebi ndụ nke dị oke ọnụ ahịa.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.